happen here. Can't you pay my no longer? Karika cho. Hey! Karika! Chineke na biko kwen. Obi ka ga bonke o. Emre mu no, we want to come so one dem woke jam ni. Onye wure le kom tigrenga. Emre mu no. Onye wa ga di wure ko mu na. Ego atukoro la mitiri. Wure nyamo. Ya ga wure ko mo. Kari. Hey! Senior brother. Karika cha. Onye were lego no n'ime akpa. Asị m onye were lego no n'ime akpa. Nye m ego iwerele n'ime akpa na ugbu a. Ma ga-enye ha m ego iwerele n'ime akpa na ugbu a. Ihe eri abụọ otu ga-eme ugbu a. Nye m ya. Ị ga-ebutu mmụọ gị a. Butuo mmụọ gị a. Mbuto mmụọ onye. Na-enwe ife nchekwa gị a. Mbuto mmụọ onye. Mmụọ ma nwụrụ anwụ. Chai. Eleta m ga-esi ebuto mmụọ gị a. Ya bụ ka mụọ down. Mmike ka mụọ down. N'ego ndị family ego mitiri ụmụnna atụkọrọ nye ma a ga-eji aga ịzụ kanopi n'oche aga na-ere ntị na-asọ nga ahụ ka ego nọ ugbu a na village niile onye ọbụla na-agba mbọ na-atụkọ ego anọ na-azụsọ ewe ego ụmụnna agbakọ aka atụwa na ego tọ ya ka ị bịara n'ọma aga aka n'ime placenta gị were aka mmụọ na aka nshi aka ngwe aka iji rie ọchịchịra na China bịa ma aga aka n'ime napụtịka kọdụ gị furu ego ndị ụmụnna furu bịa n'elu ngarị rịkwasara ka ọcha bụrụ anwụrụ na-amụ ego onwe gị ọkụ maka enye dị m ego ahụ taa maka Chineke kere mụ na gị na ihe rị abụọ so ofu eme na this compound nye m ego ahụ na ịkarịka nye m ego ụmụnna Ị ga-ege ntị ọfụma na-enwe ife nche. You think say they wise? Na-enwe ezigbote connection batara m n'aka. Mumu man. Connection a na-agwa gị na oshi Hong Kong wee bịa. Na-akwa ịghọta. Mumu man. Ihe ma na-eji m China and ebe nje na China bụ Guangzhou. Nya bụ Guangzhou a. Chai. Nwere ife nweta na Guangzhou a. Enwere ife na-eme na Guangzhou a. Na-akwa na ọta ife nnekwu a. Ọ bụ na mma na enwere ife na-eme na Guangzhou a. Mma nje Guangzhou a. Mana anatago m nkịta wee gbara aka. Enyi m nwoke kpọ nkịta wee na-agwa m si m na-enwe ezigbote biznes dị na Hong Kong a. Etu efu nna gwa nkịta proses wago m akwụkwọ nji aga Hong Kong a. Ọ bụ na ruo Hong Kong a ife ga-adị mma kekwazịa ntị a ị mara ala ikiri ndị a na-ebu my senior brother akwa ịghọta etu ebu my senior brother ego m ebute na Hong Kong a ma ọ bụ na njesi a ego m ebute a mburu ya bata emekeshọ na mmanụ n'oge duplex abụọ a onye gị ezigbote moto a i were na-aza chief a nchie gị ezigbote chief a enwe obi aṅụrị a mechi gị ezigbo chief a ma ọ bụ na mgbata ya ka nji wee na-ayọ gị bika mrụsara gị duplex a nwụkwọ nke ma ikwote m si elega ikwote m si na-elega ịkarịka ikwote m si na were nwụ one particular ayote na-elega I wetara connection ịgaje Guangzhou ya bụ nrọra gị duplex na ịma like ịgaje Guangzhou ka isi esi longa 14 good years all he spent outside ị gawara Guangzhou gaa China na ọha aka 14 good years there's nothing to show for it gị gbara aka lo naanị ihe ji lewe ahụ ogologo ahụ ọnụ isi ndị mmụọ ị ga-eji ebuga ala ili ịkwetara n'ekiti isi jielebịa nga were bitarịdo mee ọla ntị kwe gị ana ntị tụrụ nga na-anwa ahụrụ were ego ụmụnna tara ahụhụ wee tọọ onye si esilo na ndị nọ vileji onye ga-enye ibe ego ụmụazị ibe gị gacha alụ ala hata ahụ ndị nna ha na vileji papa take this one and buy some off papa take this one and feed up yourself gị lọtawa nga gị were akịka mkpu akpọ gị karị ka gị were akịka agaghị oge ka akpa m niile ha ara nsa aka ụlọ m ndeme pilo m oche pụọ mgbe m na-alọta pilo m eguzoro ụwa ọtọ gị wee ọga na pilo maka Chineke kere m na gị maka enye dị m ego ahụ ị ga-akpọ gị masị na mgba amụsụ maka enye dị m ego ahụ ị ga-aga Guangzhou ị ga-aga Hong Kong gị mek ya mi mek ya 14 years ọ mụ na gị ngata anamalaiki ndị nwere obere okwukwe anamalaiki obere okwukwe na-achọ okwukwe gị bụ ibu okwukwe gị na-ebu ibu ya na-ebu ibu nye m ego ndị ka anyị tụtara atụta gị chọọ ka okwukwe m bụ ibu wepụta ego ahụ nga ahụ ka ibu ke m bidi my own fatness start from this ụmụnna m ị chọrọ nke ga-eme kịta akọ nke ga-eme in future future ahụ ga-egbugo because what things you have no future every of your future is futureless senior brother nwa ihe m na-aghọ the only thing m ga-aghọta na iji mkpara m n'oke uwe ọgụ ka m ga-ahụrụ ọnwa ede nta ọgụ ka m ga-ahụrụ ube mgba ama agwa ọgụ na-aka oroma m na-ekwu gị na-arịgo elu m na-ekwu gị na
Okay.